Onye isi oche ụlọọrụ kọmishọn nke Anambra steeti na-ahụ maka ndị ike dị n'obi n'ime steeti a Barr Ezewuzie akpọla oku ka abagidesie n'ozuzu oke bụ ohere ndị jupụtara na atụmatụ banyere ikike dịrị ndị ike dị n'obi na steeti a bụ iwu ekwesịrị ka ọ gazuo mpaghara dị iche iche iji wee nyere ndị ike dị n'obi aka ka ha rite erere na mmepe ndị so ya ka bụkwazi nke ga-akwalite ọnọdụ akụnụba na mmekọrịta ha na mmadụ ibe ha. Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Ọkaikpe Ezewuzie kpọkwuru nnọọ ndị otu nnọrọ onwe dị iche iche nakwazi ndị mmadụ ka ha bụ ndị ga-ejikọ aka ọnụ ha na gọọmenti steeti a iji wee mee ka ndị ike dị n'obi bụrụ nnọọ ndị ga-esi n'ụbịam ọnụ ntụ wee pụta bụrụ ndị a ga-eji okwu ha na-agba izu na agamniru na ndozi obodo. Ebe ọ kpọkuzi ndị mmadụ ka ha kwụsị ịdị na-ahụ ndị ike dị n'obi ndị eji ndị ọrụ si wee malụ dịka ndị na-enweghị ihe ha ga-ewetenwu maka mmepe obodo maka ha bụrụ ndị ga-ahụta ha dịka ndị nwere ụtụ nke ha ga-atụnye. Ọ gara n'iru kpọọ oku ka abụrụ nnọọ ndị ga na-etinye ndị ike dị n'obi n'ihe a na-eme n'obodo ma n'ime iwu ma ime ka iwu ahụ pụta ihe dịka ndị United Nations si wee kwuo na onwe ihe ha ga-eme banyere anyị na ọ bụrụ na anyị anọghị n'ebe a dị wee mee ya. Ọkaikpe Ezewuzie kpọkụziri gọọmenti ka ọ neba anya n'ibupụta ụgbọala dị iche iche nke emere nnọọ nye ndị ike dị n'obi nọ n'ihe ndị bekee kpọrọ wheelchair iji wee nyere ha aka ịdị na-eje ebe dị iche iche ha kwesịrị ije na-enweghị nsogbu maọbụ ihe ọghọm ọbụla. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.